And because Nokubeke, my topic today is stream is traditional, swimming pool is religious. Kalani Igbo, Oyiba Abora Subem. N'okwu Igbo, iyi bụ omenala. Iyi nke ndị ọcha, artificial bịara abịa swimming pool. Ihe wuli mere ebe ahụ, it doesn't matter. Ọ bụ Igbo onye Igbo, achọrọ m ime ka ị mara na iyi wee ebe ọ ga-awụ iru gakwa iru omenala obodo ha mụrụ gị ugwu. Na be m si bịa na olu okoro. Ibe nna m bụla nwaanyị gere akụkọ ndị ọcha, ihe kwuru n'oge ndị eze na village onye ọzọ, ihe kwuru na Jerusalem mere na Capernaum. Nwa nwaanyị be nna m ewere ntị tinye ebe ahụ, vuru nsọ ya gaa n'iyi gaa wụọ ahụ n'isi iyi ahụ nọ na ama Imo. Ọ bụ na ibu onye amizi olu okoro, o nwere iyi nọ na ama Imo, nwaanyị nọ na nsọ gara aga asa ahụ, ihe ahụ apụọ gawala ama Ngbo. Iburu onye ama Ngbo olu okoro, achọrọ m ka ị mara na Ngbo bụ osisi, akwụkwọ Ngbo bụ ọgwụ afọ. Iyi ahụ asọ ebe ahụ, anyị bekwere arịrị, anyị agụọ iyi ahụ iyi ọfụọ. Na be m si bịa, aha m bụ Nkwachukwu Ojiagbo, a na-akpọ m Ojiọfọ, abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Aga m agala iru ma m ekere gị ọha nweze. Ekele m ndị nze m ọzọ, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ ọchị ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mmamanuwo. Asị m na onye na-aga iyi n'ala Igbo, ọ na-ama omenala. Ọ bụ na ị na-aga isi iyi n'ala Igbo ka nka n'obodo nna gị, ị ga-ama n'ihe ọ na-asọ, ị ga-ama iwu ala obodo ahụ mụrụ gị, ị ga-ama omenala ya, ị ga-ama ntọ ala ya, ị ga-ama nsọ ala ya. Ihe nna m gwara m, onye ga-akọkwara na ya bụ nna gị amụrụ n'ala ahụ, mmadụ a ga-esi vileji ọzọ bakọrọ gị ihe na-eme n'ala nna gị. Ojiọfọ ekwu, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mmamanuwo.